Anyị na-abụ Ghana must go. Yes. Anyị nọkwa na Facebook, Instagram, Towe, and the wise. Anyị na-ada na-esi nri, na-eri nri, na-elekwe nri ma akọrịmadị mma. Ị chọrọ ime wedding, ịgba akwụkwọ, enwere ụlọ ụka, Chọnyere gị nọmba makịrị gị. Banye ichi ọzọ n'ala ma ọ bụ Na m na-aga school. ma ọ bụ ime Esi ebe ọ na-agba ya pụta n'oge. Ọ bụ bọọlụ. Ịchọ ka anyị bịa kụgbuo olu agbụgbụ n'uju wit aka odo ma ọ bụ agbụgbụ na 70 ma ọ bụ agbụgbụ na 1725 ma ọ bụ any salt 07 white rice salt. 53. Ya niile anyị na-eche ya.